Biko isiokwu m n'ụbọchị nke taa bụ Eje Alor. Iburu onye Igbo kwesịrị ịma na Eje Alor bụ isi ije. Biko iburu onye Igbo, ọ ga-adị mkpa mgbe ọbụla ị na-apụ n'ụlọ gị kwa ụbọchị ịchọ ihe ị ga-eri, ikpecha ekpere ma ọ gọọ chọọ ọfọ dịka onye Igbo, ka ị nweta ihe ịchọ na-aga, ka ahịa ma ọrụ ị gara ịrụ ka ọ gaa ọfụma, ikpechie ya ma itinye gị Eje Alor, maka na Eje Alor bụ isi ije. Anyị ga-eweta Eje Alor ka ngwugwu ụgba, ka atọ ya ka mara ihe dị Eje Alor n'ime. Eje Alor so na ọ bụrụ na ị nọrọ n'ụzọ ma ọ n'abalị, mmadụ ahụ wọọchị ịgbala aka gold, ihe ọwụ tụrụ n'afịa wụ 5 or 6 million, ya mie egbe si na ihe aka ya njọ, ịgbapụta ya nye ya si ya lawa. O so na Eje Alor. Biko mbụ Nkwachukwu Ojagbo, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na ọmahịa n'obodo nke Chineke. Enwe m ike ịga n'ụlọ ma ekele gị ọha nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mmanụ. Biko Eje Alor okwu Igbo. Eje Alor otu dede m na-aza ya la aha. Ịpụ ọrụ ụtụtụ lọtala abalị, eche m na ọ dị ngọzi karịrị ya, maka na ma mmadụ ma anụmanụ, ebe anyị kacha enweta ọnwụnwa wee ebe anyị na-achọta ihe anyị na-eri. Ebe agụ na-eje evube ya akpa ike wụ ebe ọ na-enweta ihe ọ na-eri, agụ abịala ya. Otu a ka ọ dị mmadụ, ebe ahụ ị na-enweta ihe ị na-eri, ebe ahụ ka ọnwụnwa kacha abịa. Ọnwụnwa niile ka nke ahụ nke ụlọ iru ụlọ, maka ụmụnna wa ọrịa ukwu. Mbọchị ọbụla ị pụrụ gacha lọta, ma ọ dị gị n'akpa ma ọ dị gị ma ihe ị gara onwe n'isi ma o nweghị isi, ọ bụrụ ha na ị lọtara ụlọ gị, kelee Chineke, maka ọ bụghị onye ọbụla pụrụ n'ịchọ ihe ọ ga-eri batara. Ọ dịkwa na anụmanụ, ọ ga-adịrị Igbo la mma.